Igbo mụrụ nze mụọ ọzọ ekene m onye ukwu kene onye nta onye asị nke onye chiri ya zelu afọ m ka ilelu na chi mana ịchọkwa ịkpọ mụ riwe akụ biko ọ bụ na izizi ị na-esonye anyị biko kaba arụ ka ije na ngalaba anyị ji agbasa ozi anyị nọ na YouTube anyị nọ na Facebook anyị nọ na Instagram ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe binye aka na ya ị ga-afụkwa ebe esere ihe dịka mgbịrịmgba binyekwa aka ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ kabakwara ka ị na-esonye anyị na Facebook nakwa Instagram ife ọbụla gbasara ndị Igbo mmụta na nkụzi dị iche iche dị n'omenala Igbo ekenekwe m unu o nwere nnukwu odegwu bụkwara dibịa anyị na ya nọ n'ụbọchị taata eziokwu na ọ bụ onye ama ama mana ọ ga-adị mma na o ji ọnụ ya wee kọwaa gwa ndị na-amaghị onye ọ bụ adị ama ma ndị na-amaghị onye ọ bụ nwanne m nwoke anyị na-ekele gị nwanne m ya gaziere gị daalụ biko kọwara ndị na-amaghị onye Igbo ndị Igbo anyị ji eme ọnụ Igbo mụrụ nze m ọzọ ndị tọrọ m na-ekwenụ m n'ala ndị ntọrọ mandala unu n'ala afa m bụ onye ozizi the beloved Lord dịka onye na-agba m ajụjụ ọnụ si kwuo sị na m bụ dibịa Igbo ebe m ji bụ dibịa Igbo bụ na enwere ife mma n'ihe gbasatalụ omenala na ọdịnala Igbo. daalụ nwanne anyị nwoke anyị na-ekene gị rie nne anyị nwabụ ndị ikoROtv netwọk na-ekene gị Igbo mụrụ nze mụọ ọzọ ọgwụ ego nke a na-akpọ money ritual n'ọnụ oyibo ọnya bụ isiokwu anyị ji bịa tata ọgwụ ego adịghị ire o nwere ife dịka ọgwụ ego maọbụ money ritual n'ọnụ oyibo ọnya bụ ka anyị chọrọ ka anyị tinye ọnụ n'ụbọchị tata maka na ndị Igbo si na nọ akọwaluo ekeluo nwanne anyị nwoke onye ozizi biko anyị chọrọ ịjụ gị n'ụbọchị tata o nwere ife a na-akpọ money ritual nke na-ewu ebe niile ị na-anya na iru akwụkwọ na ihe anyị na-afụgasị n'obodo anyị n'ụbọchị tata o nwere ife dịka money ritual akwa ihe bụ ka a kpọrọ ya ọ bụrụ na e nwere ihe dịka ọma nwere ihe dịka afa ahụ maka na afa bụ ihe onye bụ maọbụ ihe bụ ikwu okwu gbasara ife ndị bekee kpọrọ money ritual ihe ị ga-ajụ onwe gị bụ ka ihe ọ bụ dị ka ya kpọrọ ya ife afụ bụ okwu mbite ọ bịara abịa a wee nweweze ntụgharị ya ọ dị ka n'oge ugbu a ise mmadụ good morning esi ya sụọ ya n'Igbo ọ sị gị ụtụtụ ọma ihe o mere bụ oyibo ahụ ka ọ ka na-asụkwa mana ọ bụrụ na isi onye Igbo ịbọọra chi unu epiefutebuwo unu abọwọ na ọ bụrụ na nkanụba anyị ị marụ na Igbo ka ị na-asụ money ritual wee sụgharịa Igbo ahụ jiri Igbo sụzie ya bụ bekee wee kpọọ ya ọgwụ ego ịdọtịwu ya ka o si wee bido okwu mbite ọ bịara abịa ebe ọ bụ na ọ bịara abịa ọ bụghị ihe eji mara anyị bụ ndị Igbo mana ebe ọ bụ na ọ bịago maka na Igbo bụ ndị bịara mmụta ọ dịgo enwekwa ndị na-eme ya ọ na-agakwa ya bụ na ịjụọ m sị gị na ọ bụgoro arụ gbara afọ bụzi omenala maka na enwere ọtụtụ ihe ndị a na-eme tata ọ ga-abụ ịfụ mmadụ o jiri mmụọ ya niile na ike ya niile na-anụ ọgụ na ihe a dị otu a na otu a ka ọ dị na otu a ka ọ dị ọ bụrụ maka na ọ bụgoro na ihe ọ bịara wee fụ ọ bụrụ na abịaghị kọwawalụ gị na ndị Igbo amaghọkwa ihe bụ ekwentị ị ga-asị ihe ịfụkwa ihe ị bịakwara wee fụ mana ịneghachi anya n'akụkọ ọ ya were ji nwee ihe a na-akpọ history and originality ihe mmalite na mbido ọ bụrụ maka ọgwụ ego dị ire ọ bụrụ na ọ dịrị ire nwa afọ Igbo ama na-eme ya mana ọ bụzi
na ama njizi n'ụtụ chara acha aghọrụzie nke edosela arụsị. O wee bụrụ ya bụ imefe ihe oke. Ife ọbụla emefiela oke bụ arụ. Ndị ụka bịa asị gị akwakwa n'iko na ọkwa arụ. Ndị ọdịnala bịa sị gị akwasokwa na onye di ya dị ndụ iko na ọkwa arụ. Ọkwa akwamiko ma na-enwegolu nrụtụ aka na ya. Na onwe mgbe anyị pere mpe asị anyị ụmụaka adịghị emekwa gịnị atakwa akwa n'afịa maọbụ anụ mkpụsị ma ọkwa arụ. Anyị etotezie maka na ihe oge ya ruru, ihe onye ruru oge ya bụrụ ụsa. Kedu ife kpatara ajị sị anyị emezina ihe ndị ahụ otu ahụ? O nwere ife a na-akpọ mmerụ. Ọgwụ ego dị ire mana ozi mmerụ dị na ya. Ọ mmerụ ahụ meziri o ji bụrụzie elu ajọ ife maka na emefiego ya oke o wee bụrụ ajọ ife. Na iwetelu mmiri a kịta pụta n'ụtụtụ wee chere anyanwụ iru ma jee n'ogwugwu gị na ogwugwu alụsị gị wee sị alụsị m na ọkwanụ ihe a ka m ji wee na-ekpere gị na-asị m jekwe tata mgbukwe n'elu mgbute ihe mgbukwe n'azụ mgbute ihe ka ya ị na-egbu ego. Anyị kwesịkwara na ịmatakwana ihe bụ ego. Ego abụghịkwanụ ife a na-akpọ na ndị bekee si no the ultimate, the real essence, the substance. Ego bụkwanụ ife mgbanwe. Anyị jizi ihe a na-ada agbanwe egbanwe na-agbanwezila ego. Amara m ka nnụnụ na-agbarụ m ama gwara m na a ga-enwe ọgbakọ dị otu a n'ụbọchị tata maka na abalị 3 gara aga ka m nọ n'ụgbọala na-eje afịa. O wee bata m n'uche. M wee sị ndụ ka akụ. Ịgharụzie ndụ ahụ chụba akụ. Ịchụtazi akụ kedụzi ndụ ị ga-eji wee nyerụzi ihe ndụ ị ga-enyezi akụ ahụ. Maka na ego bụ akụ a ji enyere ndụ aka. Mana ifugo na ọtụtụ chọziri ego a n'ugwu abịazie tụnyezie ndụ eji maka ya akpatazi ego ahụ ka akụ ahụ wee bịa ka ejiri nyere ya aka. Ndị Igbo wee sị na agharụ ndị kpa akụ onye ire erie. Na ndị wetara ajọ echiche a mana ọ ime ka enyi na-abụ na-agba mgba ka ọ bụrụ afịfịa na anụ ụdị ya. Ọ dị ka mgbe ha wetara anyị ụka. Anyị nwere okpukperechi nke anyị. Ha wee wepụ anyị uche n'ụzọ ziri ezi anyị si eme ya. Wee tinyezi anyị uche n'ụzọ na-ezili ezi. Anyị nwekwa ka anyị si eme ọgwụ ego nke anyị. Maka na mgbe ikperu chi gị si ya na-ekwe ka e bụrụ ihe bụ ritual ahụ. Ọ bụrụ na ịgbalie oyibo akpọrọ ritual, ife ị na-eme in orderliness repeatedly. Morning ritual bụ itetara ụla jile mmiri sapụ ilu ụtụtụ. Ọ morning ritual. Si ihe ọra ya na-afọ ekwe n'ifukwa ụbọchị ọfụrụ. Ichere anyanwụ iru. Ije nye anwụ ụtụtụ nke a na-akpọ sun gaze ma tụgharị uche na anwụ meditation. Ndị Igbo na-eme. Anyị na-enwe ọnọkọrọ. Ọnọkọrọ bụ ebe a na-apụta n'ama etukulu. Mmụọ na-anọ ebe ahụ. Ndị ọbụla ka nwere ọnọkọrọ ama na ebe a na-adị ebube. Ife ha na-emecha ebe a bụ ritual. Ya ritual bụ ihe mmadụ na-eme. Ihe ị na-eme kwa mgbe. Ndị icheke ndị bekee ihe nkọwa ha asị nọ repeated or patterned act. Isi otu a na-eme ya usoro emume. Usoro emume a na-eme maka ego bụzi money ritual. Ọ bụrụ ọgwụ ego. Maka na ọ bụrụ na ikwute okwu ọgwụ, anyị ncha bụ ndị ọgwụ ka eji mara anyị. Mgbọrọgwụ anụnwa bụ ọgwụ, mkpa akwụkwọ bụ ọgwụ. Ịgwọ ọgwụ, concussion,
ị na-ewetelu mmiri, weta anyanwụ, weta ikuku, weta aja ana, gwọkọọ ya. Ife a niile bụ gịnị? Element. Onwe ife a na-akpọ na bekee, ka anyị ghọta ya ọfụma, energy, ike. Bekee si gị, energy can neither be created nor destroyed, but can be transformed from one form to another. Mgbalie ya, asị gị n'ike na agaghị eke ya eke maọbụ mebie ya, mana a na-ewoli ya tinye n'ọgbara ọzọ ma ọ n'ọdịdị ọzọ. Mgbe mmadụ were ego, maka ego ka eji achụ ego, mgbe mmadụ were ego wee je gote ebune na o ji ya achụ aja ka ihe ọ na-emegaziwere ya, ọ money ritual. Ego ahụ ka o wetere jiri chụọ ego, ego ahụ atụgharịgo ego ahụ n'ihe dị ndụ, ewerizi ihe ahụ dị ndụ mmadụ na-amasị na o zuru ezu maka ọgbanwego ya, wee mee gịnị? Wee sị na ọ chọkwara ego. Mgbe o gburu chụọ aja ahụ, maka a sị na a na-achụ aja ikpe na-ama ndị, ma o nwegoro mmụọ chụnyere aja ahụ. O nwere ofe ihe m na-ama nkwa ebe a, nke a bụ nke nzuzo, ọ bụrụ ife niile ka m ga-ekwu ebe a, mana ọ bụrụ na m kwuo ndị m ga-ekwu ka anyị gee ntị na anyị ga-amụta ife ọfụma. Iweta ewu ahụ wee gbuo si ka ihe agaziwe, ọ ga-enwerịrị ife ị na-eme ị chọrọ ka ọ gaziwe na ya. Kwuo ya na afọ ị na-azụkwa na ịchọkwa ka ọ na-agakwa, na ọ na-emekwa otu a na ị ga na-emekwa ya. Ọkwa ritualist ka ịbụ, ọkwa ọgwụ ego ka ị na-agwọ. Mana o nwere ofu ihe m kwuru, si n'ihe ọbụla ị na-eme, ị na-emebiga ha oke, na ọ dị mma. O nwere ife na-adara m na ndị ụfọdụ, maka na ịma na nghọta dị n'ụdị n'ụdị. O nwere ife a na-akpọ concept. I came up with ife a na-akpọ concept bụ na enwere ife dị ka alụkwụsị, na alụkwụsị bụ ife na-ekpughachi aka erekere, na ife o kwesịrị ịbụ bụ arụ mara oke, mma mara oke, ya nwere nke mefiere oke. Maka ka ọ dị n'aka nri, ka ọ dị n'aka ekpe, ka ọ dị n'elu, ka ọ dị n'ala, ka a na-eme ya n'ụwa, ka a na-eme ya na mmụọ. O ife bụ ihe mmụọ pụtara ife. Ma ọ bụrụ na mmụọ hapụzi ịnọ n'ụdị mmụọ, nọrụzie sọsọ n'ife, o merụgo, o mefego, enwere m ikikere iyipụ akwa m, mana m na-eyipụzi ya tie gị aka, emerụgo m ikikere ahụ. Ka ị na-agwọ ọgwụ a na-ekpe ekpere ahụ, ị na-eme ya iji ndụ nwanne gị eme ya, ị na-eme ya ka onye nke gị daa iberibe. Maka o nwere ihe m ga-ekwu ebe a. O nwere ụfọdụ ife a niile ị na-afụ bụ ọgwụ ego, asị gị weta mmadụ mee nka mee nka. Ife a bụ occult practice from the western world. Na ndị na-egbu mmadụ, iji mmadụ gwọọ ya. Maka na ọ bụ ihe o ji wee na-atụzi ụjọ ọgwụ ego bụ nke melụ nke mmadụ banyere na ya. Maka ọ bụrụ na m jiri anụmanụ, iwu omenala Igbo kwadoro iji anụmanụ wee na-agwọ ọgwụ. Mana ihe a na-enyochewe bụ ọ bụ na asị na onye ajikwa mmadụ, ọ dịghọ mma. Ọ ya bụ imejọ, imefie, ịgabiga oke. Ihe ị ga-aghọta gbasatara ego na ọbara bụ ọbara nwere ogogo ọ na-agadebe. Ọbara bụ mata, ife a na-afụ anya. Mata, material. From mata inweta material. Ọ bụrụ na ego bụ material thing, materialism. Ego ọbara bụ ife na-eme gịnị? Na-adọtụ ego. Ego na ọbara na-agakọ. Onye ọbụla na-eme ihe gbasara ego na-atinye ha ọbara na ya, ọma ngazi agazi. Ọ ya mere eji nwee ihe dị ka oke ite na ndị otu ya. Ana m anụkwa ndị nke abịa asị oke ite adịrọ mma, ndị nke abịa asị oke ite adịrọ mma. Gee m ntị, ife ọbụla dị mma na ọ bụrụ na imefieghị ya oke. Ife ọbụla dị mma na ọ bụrụ na imefieghị ya oke.
Oya ka a na-akpọ abuse, abnormal usage. Abuse, abnormal usage. Ọ bụrụ na ị abuse o ife afọ, imejọgo, arụ ka ọ bụ. Otu a mụ na gị nọ mbịa nwewe mmasị ebe ị nọ, arụ ka ọ bụ. Maka na mmekọrịta nwoke na nwaanyị bụ ihe ziri ezi. Otu a ka ọ dịkwa n'ọgwụ. Ịgwọwa ọgwụ, mana o nwee ife anyị na-aghọtara na asị na ụra tọwa ụtọ ekwo ya ekwo. Ọ dị m ka oke nkwukwo na ụtọ dị n'ụra kpatara oke nkwukwo anyị na-ekwo kịta. Maka ego bụ ihe ọ ga-abụ inweta ofu, ibu agwụwa gị, inweta ibuọ. Ọ bụrụ na ibidoro ya, o nwere ike ndị na-agwọ ọgwụ eji mmadụ. Ọ bụrụ na ihe eji guzobe ya bụ anụmanụ, ọkụkọ. Onye ahụ asị gị na ọkụkọ a ịchọkwa ịgbagokwu, wetekwa ihe ka nke ahụ na ka onye si wee medebe ka o si gadebe. Ịmago na ọkụkọ na ebune abụla ofu vibration, enwela ofu ike. Esi gị weta ebune, iweta ebune, maọbụ iweta nkịta. Iji ha nala anụ ndị bekee na-akpọ carnivorous animal. Once itinyere ya n'ọgwụ, mmadụ na-esochi ya ma ịma ma ịmarọ. Iji ha nara anụmanụ na-eri anụ ibe ya, ya carnivorous animal, wee gwọọ ọgwụ ma ọ rụọ ọrụ. Ịma na achọrọ m ị na-akpọ ọgwụ ka m na-akpọ ihe ọ bụ ka ọ bụ. Ọgwụ abụla ajọ ife. Anyị na-agwọ, anyị nwe herbalist, anyị na-agwọ mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Ekwute okwu ọgwụ ọ dị ka ajọ ife. Onye mere achọrọ m isi rụọ ọrụ. Gịnị ka a na-arụ dị? Ọgwụ ka anyị na-agwọ. Mana enwezi ezi ọgwụ, nwezi ajọ ọgwụ. Ime rụọ ya, imejọ, imefie ya oke, ọ bụla ajọ ya. Mana ife kpatara ihe a na-eme kịta bụ na ike naziri n'aka ndị na-amalụ usoro ya na iwu dị na ya. Ọ bụrụ maka na ndị satara asata. Maka na ọ bụrụ na ị bịa na be m kịta m sanye gị ọgwụ, igogoro ya egoro. Enweghịzi n'ikikere isi gị na-ekwe ka ị ga-esi mee ya ma ọ n'ime na. Mana ọ bụrụ ọ natara chi, agwụ ahụ na-akpa ya ga na-asị gị emekwana otu, eme ya otu, emekwana otu. Mana ebughara na ịsata gị na-ekwụgwọ ụgwọ emere gị otu sọsiri gị ka ị ga-esi na-eme ya. So ọ bụrụ na gụnwa bụ onye na-amarọ ka a si edokwa ihe ahụ mewu ya, ị ga-emefu ya oke. Ife a ka a na-akpọ upside down magic. Kedu ife meziri na ekwute okwu ọgwụ ego ya money ritual ya ọ na-agbalị obi? Ife tọkarịsịrị m na ajụjụ ọnụ ga-abụ na ị na-ege ntị. Ejikwa m n'aka na ndị na-ekirikwa anyị na-egekwa ntị. Ife ọbụla rụrụ arụ enwego nkatọ nwa ajọ afa. Ị na-anya ọtụtụ ihe emebigo. Maka na o nwevuru ife eji wee malụ ndị Igbo. Ịgba mbọ. Onye agha na nwanne ya, ọ n'ulube nwanne. Bụ ife kpatalụ n'ụwa niile, our Igbo system of apprenticeship nọzi na a na-akọzi akụkọ ya n'ụwa niile, a na-abịazi amụtazi ya. Maka na onwelo ndị na-eme ya. Onye mere anyị ji wee sị na onye fee eze, eze ruo ya. Ife o ji agbara ubi bụ na a na-eweruzi ihe okolo dị etozi eto awa ọgọdọ. Ife o ji agbaruzi obi bụ na ikuku buruzie ọgọdọ, o buruzie ya, otigbuo ya etigbu. Ọnwụ ike adịzie, ọnwụ erughere adị, ọnwụ ntorobịa adị. Maka na ọ bụrụ na ị manye aka n'ihe ị na-amara isi, ihe anyị na-amara isi ata isi gị. Ekwutezi okwu ya maka aghọm dị na ya, agbaru obi. Ihe m ji sị gị na anyị nche na-agwọ ọgwụ bụ na ndị ụka chọrọ ka ha kewapụta onwe ha site n'ọgwụ, wee sizie gị na ekpere bụ ọgwụ ha gwọrọ n'ime Chukwu.
okay ebe ọ bụ na ndị ụka agụgoro isi ya kwechekwa na ha gwọrọ ọgwụ mana ọzọ ekpere ihe o gosiri bụ na ọgwụ abụla ajọ ife ya na ndị ụka na-agwọkwa ọgwụ ekpere ha ọgwụ ha kwuru ya na ekpere bụ ọgwụ ha gwọ die by fire ọgwụ ka ha na-agwọ ha ji chaplet jiri baịbụl jiri mmiri nsọ jiri olive oil mụnwa ji nke m ji eme nke ebe m na-alụtụzi aka bụ na iwu na-abụ na-achị igbu ọbara maka na onwere onye na-agwọ nwa ọgwụ ego maka akọwara m gị sị gị na ego na ọbara nwere mmekọ onwere onye ga-agwọ nwa ọgwụ ego hafụ itinye ọbara ebe a ga-asụtụ aka bụ iji ọbara kedu ọbara ekwesịrị iji wee gwọọ ya bụ ọgwụ iwu na-abụ na-achị igbufu ọbara bụ ịma na asị gị n'oyibo thou shall not kill ọ bụrụ thou shall not kill o end ebe ahụ thou shall not kill one of a kind o nwere ihe nzuzo m ga-agwa gị ọ bụrụ na ị na-egbu anụ itinye ha mmadụ o dipendikwala anụ ị na-egbu afụbe m onye shiri ewu mmadụ ada aghọ ewu ndị kpara ike gboo bụ agụ ka ha na-eshi agụ a na-eshi umoro a na-eshi oke anụ a enwe ọ ya mere enwe nwa agụ ụmụ nka mana ịnụ ntụgo ụmụ ewu ịnụ ntụgo ụmụ ọkụkọ ndị ahụ abụrụ our species fa bụ mama mana fa abụrụ our species maka ifefa evolvement fa vibration fa ọ dịrị equivalent mana ifule efi anyịnya nkịta vibration ya adịwago equivalent to human and the fan emotion greater emotion fa nwe ife mmetụta mkpasu feelings ọ bụrụ na ijiri anụ dị ka mmadụ na-eme imegide ya o nwee accumulation of feet ozugbo ọ dịzi equal to a person ọ mannazi gị anụ ahụ ọzọ ọ nawazie gị mmadụ mana ọ bụrụ na ijiri anụ na-adịrọ equivalent that can never amount or equate to human's vibration dịka ọkụkọ na ewu onwere onye ị ga-egburu ọ nawa gị mmadụ ọ na-agbasị oke ite nkịta a na-etinye n'oke ite ihe a niile bụ ihe na-atagbuchi ndị mmadụ na ọ bụrụ na imerọ gịnị egwakịghọzi ya kedu ife bụ ọgwụ ahụ ọ bụrụ ọgwụ ọbara ọ bụrụ ọgwụ anya ihe a na-emekwanụ bụ vibration ahụ i bring you down ichenu gị olu zuwe strength ịbịakwalekwa ya gbukwasakwu ya ọzọ nwekwe control ya olu nwezie ka o si wee sizie gị na ya akarịgokwa ihe iji enye ya na ọ bụzikwa mmadụ inye onye nke ata olukwa ọzọkwa inyekwa o nwezi mgbe ị ga-emegide esi dị ike ihe agwụ gị maka na mmadụ ka anyị bụ o metụtabego gị n'obi na ị na-enye ihe dị ka gị mbọsị isizi n'ime họzi ya oketele gị ndị niile ihe a na-akpọ kama takes a place asọkwa m na-enwero consequence in everything we doing mmiri a kịta adị egbu mana nwụfegodo mmiri oke ifu na ọ ga-aghọrọ gị ihe ọzọ ọ mara ntị sị gị na ihe ọ bụla dị mma na ọ bụrụ na imefieghọ ya oke so ọ ya kpatara ọ ji abụ ekwute ọgwụ ego ọ gbara obi maka na ụzọ a si emezi ya kịta a na-emebigazi ya oke o mego ụmụaka chezi nọọ ha mee ihe dị otu a mee ihe dị otu a ị ga-apụta ya ka m ji sị gị n'ozi n'ụzọ ahụ wee tinyeziri ya maka onwere onye na-anwezi ndidi agba mbọ ka nwoke ya ị na-akọwata kịta na ịgwọ ọgwụ abago n'aghụghọ ọ bago n'aghụghọ nrụ adịgo na ya emerugo ya bụ ọgwụ ego ke ndị so merụọ ya ndị Nollywood kịta bụzi ozi mụ na unu otu unu si anwụ ka ọkụkọ unu achọghị ka adụ n'aka na ntị onye na-eme ejije ama ama na Nollywood abalị ya afa
ọchụ ịgọrọ isi onwe ya wee sị na ihe ya nwekwe bụ ihe ike ya kete n'ọkwa agbammbọ ya. Ị na-agba mbọ mana ị na-awọrizi ụmụ anyị lekwe ka esi akpatakwa ego bụ na mmadụ jee Lagos, ọ bụrụ na onye ahụ emekere in 2 years ọfụwa Emeka enyi ya nwoke mekigori ọsị ya gosi ya ụzọ ọ ga-egosi abụziela ejebezie igbu ọbara ka ego akpata ego. Kedu ife mere unu ji akwado na igbu ha n'ọbara mmadụ ozugbo ego ahụ awụbata n'ime unu mana unu si na ọ bụghị otu akụ nsi akpata ego na mmadụ, mana unu na-egosi anyị n'ejije. Unu asịzi unu gosichezie ya anyị ejekwana mee ya maka na ịma mmenwe ihe na-adịghị in reality. Fiction bụ lies that is made manifest. Okwu emere ahụ bụ fiction. Onwe ike kịta ị mana mma agbanwenwu gị. Once m picture the kind of figure m chọrọ ka ịdị na ya, m take gị on away bulu gị donye n'ihe ahụ ịdasa ahụ ga-adasazi gụọ m na Emeka anọrịzie n'ahụ ya ọ ya cloning. Ihe a dịvụrụ mana iweta gị ihe dị otu a tinye n'ihe a ihe unu na-egosi anyị n'ejije ọ bụdụrụ na ọ dịbụrọ na-echiche uche unu ọ dịgo maka na onwego ndị si ka ha mee ya ha mewezie ya ihe ahụ ha na-ekewapụtazi echepụtazi ndị uche ha a na-apụtazi ife. Ndị sensọs ga-enụ ntị. O nwere ife m dere wee sị nsọ ya na bekee, Nollywood should be blamed for the rampant blood ritual. How can you tell me there is a dissolution or resolution, there is a resolution at the end, then the penalty abụzie death? Ebe ọ bụ na onye ka m sọ ya na Igbo, ndị na-eme ejije so akwado ajọ ihe a na-eme. Ịjụ ha asị gị na ngwụcha ya ọka akwụkwọ egosiri gị ihe mere onye ahụ. O nwere ihe mere onye ahụ na-abụrụ na onye ahụ nwụrụ. Iji ọnwụ eyi ndụ egwu ebe maka na onye dị ndụ ga-anwụ anwụ. Iji ọnwụ akụziri onye dị ndụ ihe. Onye nwụrụ anwụ ọmazi ihe na-eme. Ihe ndị na-ese nse ya ga-asị gị bụ the consequence bụ na ọ nwụrụ. Ọ ya mere ụmụaka ji wee sizie gị na ya dị ụjọ ịnwụ n'oge a da-atụzi ya n'ọzọ ịnwụza n'ụbịam na ya dịrị afraid to die young, no afraid to die gịnị poor. Maka na ihe na-egosi ha akago ha obi. Ị na-egosi ha na ọkwa ọnwụ. Ọ ya mere ịgụ akwụkwọ bụ ndị ụka Chineke chi ịtakwa mkpụrụ osisi a na ị ga-anwụkwa. O wee taa ya Chineke ya nwụrụ ọkwa. O wee bụrụ gịnị ihe itu egwu ọ ga-abụ anyị gafee asị o meghọdị ihe. Mana ị maha ichefuzie na oke soro ngwere ma mmiri, ọkọkọ ngwere ọma nke oke. Ọ ya mere ụfọdụ mee ya ọ gazielu ha, ụfọdụ mee ọma ngazili ha. Otu a nọ kịta mma mmenwu ihe a na-ewu kịta a na-akpọ yahoo. Na m were ihe a n'azụ gị, obi m ga-apịagidekwa m ụtarị mkpọ gị n'ekwentị sị gị na ewekwere m ihe a. Mana o nwee ndị ọ na-agaziri. Ana m arụkwanụ ndị na-eme ya ọrụ. Ọ na-agazikwere ha na nrụ ọrụ ha ọrụ ya. Maka na onye ọbụla nwere ike ka o sọrọ ya ka ọ ga-esi wee na-eme ya, mana emekwana nke ga-eribido gị. O wee bụrụ ya bụ na asị m na akpọghọ m ihe ọbụla asị, mana onwe m ka mma na ihe ọbụla ị na-emekwa o rutekwa onye nke m isi gị ga-abakwa na ya ka anyị wetukwere na aka. Maka na anyị na-emekwa ihe anyị na-eme isi na onwe onye ọzọ ifuru ozu nwa onye ọzọ dịka ivu ukwu nkwụ emegide gị ya kịta. Ọ bụrụ ọzọkwa na anụmanụ ka dibịa ga-asị gị wetezie maka na ike ịchọziri ibutezi bụzi ike a na-anụ ntụbe Pentikọst. Ime ihe mere ụbọchị Pentikọst na ọkwụ dakwashịrị ha, ọ na-agbakwa agba. Ọkwụ niile ga-adakwashị gị sụwa niile ya ntamu ala ka ha gbawa. Ọ bụrụ ihe mwakpo niile ga-awakpo gị ịtamu wee atamu gbawa ara. O nkwe nke ga-awakpo gị onwu ole gị. Ya ka anyị wenata n'aka ọgwụ ka ọgwụ bụ
ezi ịgba mbọ, ịdị uchu na eziokwu. Mmadụ one kịta ka ọ ga-abụ ịbịa isi obi aka gị gị na-eme ife a na-akpọ biznes, ụjọ ga na-atụ gị onye ọ ga-eri gị, maka asị gị onye ọbụla nọzi na striti na agụ na-erizikwa agụ. Kedu ebe okwu a niile sicha apụtacha? Onye na-akụziri anyị okwu a? Ka anyị chegharịwakwanụ, ka anyị nachitewekwa n'azụ. Ọ bụkwara na anyị na-anachite azụ, ana m ebido ya n'onwe m dịka dibịa Igbo. Ọ bụla ọrụ niile ka m na-arụ. Ọ bụrụ na gụwa bụ dibịa hafịa ụsa akpụrụ ogologo si mba na ịma arụ nka na-ajụ ọrụ, ịma ngwọ nka na-ajụ ọgwụ. Ọ bụrụ mmadụ niile kpatara ego gwọrọ ọgwụ ego. Ọ bụrụkwanụ mmadụ niile gwọrọ ọgwụ ego kpatara ego. Ebe a ka m ga-akwụsị, chee echiche maka ya. Udo dịrị unu. Nwanne anyị nwoke, anyị na-ekene gị rie nne. Anyị na-ekene gị na ohere inyere anyị n'ụbọchị taa. Wee na-asị ife dị gị mma, dịkwachi gị mma. Deme. Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị na-ekenekwa unu. Wee na-asịkwa nke onye chiri ya zelu. Unu n'anya, anyị abịagwa na nchịkọ na njedebe isiokwu eji maka ya wee bịa n'ụbọchị tata bụ ọgwụ ego, money ritual n'ọnụ oyibo. Unu anụgbo ka anya bụ nwanne anyị nwoke bụ dibịa si wee kọwaa ya. Ekenekwa m unu. Biko kaba arụ ka ike si ozi ya, maka na ndị Igbo si ọ nụrụ karịa nwanne ya. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv netwọk. Afọ mbụ Nnaemeka Itoomoriwa akụ abụọ nga ego, Itoomoriwa akụ akpa ama nganga. Kaba arụ ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi na YouTube na Facebook nakwa Instagram maka ọdịmma ndị Igbo. Ekene m unu. O wee bụrụ ya bụ nke onye chiri ya zelu. Afọ mbụ onye ozizi the beloved Lord. Ife dịka o si wee kwuo, abụ m dibịa Igbo. Gịnị bụkwanụ dibịa? Na-abụrụ onye ọkachamara. Dibịa bụ ọkammụta. Ọzọ ịmazi ọkammụta na gịnị? Ọkammụta nke mụ dị na nkụzi omenala na ọdịnala Igbo dịka ntọala ya si wee dị. Ọ bụzero n'ihe a na-akpọ ọnatarachi maọbụ ihe ọrụ nka. Ana m eti egwu Igbo, na-etikwa egwu ọgbara ọgwa maọbụ egwu ọgbara Igbo gharị, wee na-edekwazi akwụkwọ. Ọ bụrụ na ị mara onye mbụ n'ibe akwụkwọ a na-akpọ Facebook, onye ozizi the beloved Lord, ị ga-ama na ana m akụzi ihe gbasatara ife akpọrọ Igbo cosmology, ya ọdịdị n'ụzọ okpukperechi na nkwenye ka o si wee bụrụ nke ndị Igbo. Maka na ọ bụrụ na ijụba ndị bụ ndị Igbo, isi ojii niile bụ ndị Igbo. O wee bụrụ ya ka m na-eme n'ụbọchị tata. Abụkwanụ m onye Eziama Amechi Idol dị n'okpuru ọchịchị Nkanu East Local Government Area n'Enugu Steeti. Ya na abụ m ezi nwa afọ Igbo. Ọ bụrụ na asị na m bụ dibịa Igbo, na-efere anya, na-ebiga anya n'ekike m, n'elu anya na ntọala na ọnụ mmiri okwu m, ị ga-ama na mbụ nwa afọ. Ya gaziere anyị.